Suleiman sịrị na the best people ga-achịnwu Nigeria chite bụ onye Igbo. Ọ sị ma na onye Igbo banye n'oche ahụ na onye Igbo ga-achụpụ ya. Igbo ịma mgbe a na-eti mkpu Nigeria ka anyị nwee Biafra nwee Biafra, ọ bụkwa na ọ dụrụ m mma o, mana agwakwa m di m na ọ bụ ukwu inwe ebe isiokwu na okedo onye ga-abụ prezidenti anyị. Nsị anọ ihe kwesịrị ịdị na-ajụ kịta, who will be our president? Okay, Maazị Nnamdi Kanu started the journey. Oh, no problem. Simon Ekpa take over. Who will be our president? Do you think Governor Maazị Nnamdi Kanu zogide ihe a nwee Biafra? Iche na ga-ekwe etukwu ebe a. Nya na onwe ya sị ya chọrọ ịbụ president. Igbo enwere nze. Were mara na family be nna gị. Onye bilite ọ dị ndị nke ọzọ kọsi nya. I don't know if onye na-anya bicycle ọ ga-agwọ ọgwụ ka everybody na onwere onye ga-akanya. So na ị chọrọ ka be nna gị niile bụrụ bicycle. Asị kedu ihe mere na anyị bụ Igbo ada afọ onwe anyị n'anya? Ọ dịkwa ka ihe a ka njọ side anya, because I notice na Anambra ga-abụ onye nwe ego chọọ ka nwanne ya. N'ọdụ taa na Anambra the thing achọka achọrọ m ha sị ha ịntanetị a anyị nwere is the only Igbo people nọ n'ịntanetị. Ngwa go to internet now. Ebe na afa na-akọ ọnụ bụ ndị Igbo. Onye akpọpụtara na-akọndem bụ onye Igbo. Onye na-akọndem ya bụrụ onye Igbo. A sịrị m ha na Lagos na ọ bụrụ na nwa Yoruba gịnị ka na pela na ọ bụrụ na Chineke megidere ọ bụrụ onye Igbo na ọzọ kwatakwa pela ka mmadụ ihe kpatara ya. Na ndị Igbo aka ejego vonite ebe mami ya nọ wee mụọ ya n'ụlọ nkịta wee wepụta ya n'ịntanetị. Ndị Igbo aka eduregie onwere onye Igbo ka response ya, onwere onye Igbo ga support ya. Ihe a ga na-akwado bụ ka a ga-esi pụrụ onye down. Gwakene m onye Igbo ahụ na-eme ọfụma a na-enwere ihe a na-akọ. Gwakene m onye Igbo na-eme ọfụma. Now pastors a bidoro chọọchị niile bido kịta n'ụwa na-ewu. Ndị Igbo bidoro ọfụ pụtaba otu a. Yes, ma. Mana go and check the history. Ebe Chineke wụsa grace ma ndị amụma ma ndị pastors bụ n'ala Igbo. Yes, mama. Mana ndị Igbo bidoro ọfụ welitebe isi. Ndị Igbo ahụ na-ewelite isi kịta the same ndị Igbo na-akọndem. Mbaka na-ewu na-ekwuchitere ụmụ ogbenye na-eme ihe niile. Sọsọ na ọ sị na Buhari bụ gọse nke a ka ejizi aka. Everybody jide ya. Ihe asị na ihe ọ bụ fake. Mbaka bụrụ fake. Gwakene m onye ahụ bụ onye Igbo. Gwa m onye ahụ. Gwakene m onye Igbo ahụ welitere isi n'ọrụ a hapụrụ. Mami Rose ebido nke asị na nke bụ arenji edune ya. Ebuka Obi bidozie nke wee sị ha na ya nyere unu. Ikwu okwu ọkpụrụ gị kpọchie. Ikwu okwu ọkpụrụ gị kpọchie. Asị na nke bụ ha ike kpọchi akwụkwụ dị NSF na ị na-akpọchi ka a na-awụkwụ gị ọnụ. O nwere ebe i mere ọ dị mma. Asị na nke bụkwu arenji. Mgbe jukene nke jere eze kịta bụzi ihe na-ewu. One woman onye Igbo fụtakwa na internet si na jere eze bụ fake. Na onye ọbụla zeri eze nọọsụ kama ka ọ bụ. Onye aka nka na-ewu. Just because na jere eze host crusade na Lagos wee doo ụwa niile o wee bido. O wee host na America wee doo na stadium ka ọ na-anọzụ. Unu afọ dị na Chukwu chetara unu. Mgbe o mechara nke o mere na America etiri m mkpu shout ba nsi God na anyị enwekwene onye Igbo na-esheki ụwa. Ọ bata na America na bata na UK mechie gbam. Oruko ka ihe anyị ga-eji na-aba mba. UK mechie ada afọ ụzọ na onye Igbo zọrọ ụkwụ n'obodo. Onye Igbo onye ụmụahịa ebe a ndị Igbo be anyị sị gịnị na o kpere ekpere date na o nwere onye nọ na crutches na nke nwa ahụ je dị ije na crutches na ha notice na-arụ eji ha o na-anụghị nke a je dị ije na crutches asị na notice na-arụ eji na ọ bụrụ na ọ bụrụ arụ eji ka ọ ga-esi ji ije na crutches
is not agent Igbo afro onwe fananya. Ndị Yoruba na-eme miracle before anyị apụta. Ndị Yoruba na-eme ebere before anyị apụta. Go to churches of Yoruba nwe. Ndị Igbo bụ ihe build the church. It's true. Go to any church ma ọ bụ Yoruba man nwe. Ndị niile na-ebe ahụ rụrụ the church bụ ndị Igbo. Mana Igbo nwanne ha nwasị ka atụgbuo ya. Why ọ ga-eji bụrụ mama gị na family unu ka a ga-eji weta onye dị ụta? Why ọ ga-eji bụrụ obere mifin gị nwa na-ewu ewu ụmụnne gị na ha si n'afọ chọkwara igbu gị chọrọ igbu gị ekirigidogo m ihe Yoruba afụrụ m ebe a kpọpụtara onye Yoruba na kọndem ya si mebi nọ maka na mmadụ anụ Yoruba mana afụrụ m ebe a kpọpụtara onye Hausa na kọndem ya ọfụta na ihe kidnappers a na-eme anyị na-asị na ndị Fulani so nyanwe onye Igbo so ejidere afụrụ anya akpọpụta ga-eme gị pikchọ n'iru vam ejesete your mother esete your father esete village gị esete ụmụnna gị mana anyị na-anụkwasị esi n'ọkwa ndị Fulani na-eme onwekwa onye anyị fụnere ese n'iru ya na ịntanetị. You're right. Onwere ese n'iru ya na ịntanetị ọ ndị gọvanọs ka m ga-ekwu sọọsọ n'ala Igbo ka ndị gọvanọs na-anaghị arụ ọrụ mana ndị Awụsa ndị gọvanọ ha na-arụkwa ọrụ mana onwere onye na-ekwu ya. Ọsọsọ nke Igbo bie na-anaghị arụ ọrụ akpọpụta nke Enugu akọndem oge akpọpụta nke Abuja nke Anambra akọndem. The problem bụ ịdakwa n'ebe a ka ịdataba ndị ebe a sị na ịdatahụ nwaanyị ị ga-eji wee daba ebe a isikwana ka ikwu n'etiti asị na onweghị uche onwe ya n'ihe ọ na-akwa anya ebe a n'okpuru n'etiti isikwana ka ị na-azụ asị gị ọkwa hapụ na onye a bụrụ nwoke na o kwesịghị ịbụ dia gọvanọ just obere ihe a mere na ọ naghị azụ isikwa ka ị were fọs bịa asị gị na is a wicked man na o nwere feeling maka ụmụnne na o nwere ajọ obi. That is why I'm saying it to you. No, yeah, I put it to you. Yes, ma'am. Yes, ma'am. You have every right to put it to me. Put it to me. Put it to me, ma'am. Put it to me, ma'am. I say you can put it to me, ma'am. I put it to you. Don't kill yourself in order to make anybody happy. Yes, ma'am. Because they can never be happy. I put it to you. Yes, ma'am. I receive it. Discharge and again appointed. Don't please anybody. That's all. Never you please anybody.